Anụmanụ onye na-nzere ọkpọkpara ọmụmụ konyere ya rie udo dị ọnụ asị m ụnụ ala nke ka anyị si kwudokwa onwe anyị na YouTube taa. Dịka ka anyị si kwu n'izu gaa ife anyị si ekwuziri bụ ịkpọ okwu n'ọnụ Igbo. Ịkpọ okwu n'ọnụ Igbo nke anyị kwu n'izu gaa bụ ịkpọ okwu anyị kpụkọma kịtazụ a ka anyị kpọọ okwu efu n'ọnụ Igbo. Mana oyi na ebe ọ bụ ife gbagwoju ya anya ma ọ bụ na ya nụ akwa akwa ka ihe si mma na wara iche bụ anọ ka esi mmadụ ogwefere iche ma imewe ndị rịrịọ aka esi mmadụ ifere iche iche kọwa akụzi ka anyị si ama bụ na onwefe anyị etie mak n'eluwe ka anyị si asị onu si elu onu si ala anyị akatizi akara ndị ahụ na ya ka anyị ji ama ka anyị si akpọ anyị bụ ife ewepụghe ntọala ya bụ ife ewepụghe mmiri n'okwu ndị afọ otherwise ọgbagwoju mmadụ anya confusion arị so ya ka anyị kọwa agosi na nketa ịkpọ okwu na ọnụ Igbo site ruo izu ọzọ ịkpọ okwu n'ọnụ Igbo ka anyị jee si bọọdụ anyị ka anyị fụ ka o si gaa dịka anyị si kwu kịta ibe anyị nwere nketa bụ ịkpọ okwu na ọnụ Igbo. Ịkpọ okwu n'ọnụ Igbo ọ bụ na iwere anya na akara ke na ede efu akara anyị osi enu ya bụ onu si enu re osi ana ya bụ do osi enu ya bụ re osi ana ya bụ do befu na okenye anyị tedụla n'ime ịkpọ okwu na ọnụ Igbo. Ịkpọ okwu na ọnụ Igbo ya bụ ife anyị nwe nketa ya bụ pronunciation ya ka anyị akụzi onwe anyị taa ka anyị gama na ihu afa ndị ribeni anyị nwe ABA ya bụ nke izizi bụ aba nke sekọnd bụ afam nke ọzọ sekọnd bụ afịa nke ọzọ sekọnd bụ ada nke ọzọ abụ aja nke sekọnd bụ aka nke ọzọ bụ ahụ nke ọzọ bụ anya ife afụ ka anyị si nke kwa bụ baba ọ bụ na ịkpa baba ya bụ ọ bụ na nwa na-abịsi enu baba ịbụna na ọ bụ na mmiri na anyị chọkọbụ mana ịkpa baba o wepụghị mmiri bịa nke ọzọkwa bụ baha ya bụ dore nke ọzọ bụ busi enu kwesị busi rere nke ọzọ bụ buhe redio nke ọzọ bụ bere nke ọzọ bụ banye ifu ka si gekọba nke ọzọ bụ daalụ esi daalụ ya bụ osi enu ọma nwezimini ma daalụ nke ọzọ sokwana bụ Noa nke ọzọ sokwana bụ ndo kefụzụka kikame bụ kikime nke ọzọ bụ ụnọ redio nke ọzọ bụkwa ọfịya ya ka o si kọba ya bụ akara ndị na anyị etinye nya isi azụ nya isi ihu ya agosi ka anyị si akpọ ha ka anyị si kpọọ afọ ya ewepụghe ntọala ya ewepụghe omimi na afa ndị ejebe nke bụ osisi orerere nke ọzọ bụ aja rere nke ọzọ bụ okwute okwute fan iberiche na okwute ribevu okwute
okwute. Nke ọzọ bụ okwute, okwute, okwute. Nke ọzọ bụ mmadụ, mmadụ, redio. Nke ọzọ bụ nwunye, nwunye, redio, redio. Nke ọzọ bụ okenye, okenye, redodo, redodo. Nke ọzọ nwa, nwa, re. Nke ọzọ bụ nwa m. Nke ọzọ bụ di m. Nke ọzọ bụ nne m. Nke ọzọ bụ nwata, nwata. Nke ọzọ bụ okenye, okenye. Even if very chere okenye na okenye. Okenye bụ dododo. Nke a bụ okenye. Nke a bụ redodo. Okenye, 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 okenye. Ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ. Then ọzọkwa ịsụ ụbọchị, ụbọchị, reredo, reredo, ụbọchị. Ma ịsụ ụbọchị, ụbọchị, ụbọchị. Ịbụra na o nweziri eme ma ụbọchị. Nke ọzọ bụ ugbo, ugbo, rere. Nke ọzọ bụ ugbo, ugbo. Efu abịa enu si ha ala ugbo. Then akwụ, akwụ, okay, akwụ, akwụ, rere. Then akwụ. Then nke ọzọ bụ akwụ, akwụ, dodo, dodo. Nke a bụ akara, dododo. Nke ọzọ bụ biko, dedo, rere. Nke ọzọ bụ chelu, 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 rere. Nke ọzọ bụ chelu, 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 chelu. Ya kwụsịrị awefụ. Nke ọzọ bụ eze, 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 eze ka a ji ata ife. Nke ọzọ bụ eze, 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 eze na eze. Nke ọzọ bụ di ọkpa, rere. Nke ọzọ bụ di ọkpa, di ọkpa. Nke ọzọ bụ di ọkpa, di ọkpa, di ọkpa, di ọkpa. Nke ọzọ bụ ụzọ, ụzọ, ụzọ. Nke ọzọ bụ ụzọ, ụzọ, ụzọ. Nke ọzọ bụ ewu, ewu. Nke ọzọ bụ chukwu. Nke ọzọ bụ kedu, kedu, kedu. Nke ọzọ bụ kedu. So anyị akpọọ na ụfọdụ n'ime okwu ndị anyị chọrọ ka anyị kpọọ taa. Ebe anyị agwọ nọbara ka anyị kwụsịkwa na ọnụ oyibo. As we have been going through those words now, there's no way. There are many words with similar meaning, with the same meaning, but with different, similar spelling with different meanings. How do you differentiate them? How do you apportion them to the real corners? It is by tone marking that you will be able to. It's also done in English. You to mark some words to be able to bring out their meaning and where they belong. We have seen it in Igbo language. We have seen it in the few words we have pronounced now, that you need to marking to differentiate the meaning of similar or identical words. We will continue from here next time. Next time we are going to continue pronouncing more words in Igbo language. And with that, we'll be able to build our vocabulary. Thank you so much. I also indulge you to subscribe to this channel so that we can sustain this production. This is going to go a long way in helping us and helping our children and generation unborn to familiarize themselves, not to lose our identity, not to lose our language, not to lose our culture. As you do this, God will bless you. Daalụ Chineke ndị be anyị. Nketa na be ni ka anyị ka akwụsị. Agwa m bitie na anyị aka be ododore. Mbiti aka afọ agosi n'ụlọ akwado anyị. Izu ọzọ be anyị agakwa n'ihu na ịkpọ afa ndị ọzọ ụfọdụ. Agaghị akpọsị ya mana ka anyị wee kpọ ha ka ụmụ anyị wee nwefu ejide aka wee bime. Daalụ Chineke onye na-azere nke eri ya rie. Udo dịrị ọnụ.